onye kwesịrị na ebe ahụ maka na ọ bụ anya na-ele zamzam ka eji ele ụkwụ na-aga wam. Ị chọrọ ime ihe na-akpọtụ n'obodo anyị abụ Naijiria? Onye kwuru nke o kwuru na onye mere nke o mere. Ngwa nwanna jiri nnọọ nwayọ sonyere Uchenna Clever Ọnụọha nwa garama ya zụziri nke ọma na nwaada nwoke ọcha Clara onye eze mkpọga n'ihe omume nzukọ ume Igbo na Eko 100.7 ma o jiri ala nkeji 30 gata elekere 7 nke ụtụtụ site n'ụbọchị Mọnde ruo ụbọchị Fraịde ọbụla ka ha nwee ike gwazie gị o siri mee. Geti, ịchọ ịma ihe na-eme n'obodo anyị abụ Naijiria, agala na nke ịma sonyere ihe omume abụ nzukọ ume Igbo na Eko 100.7 ka ị nwee ike nụrụ ka kpọrọkpọtọ si gbazia n'ihu enyi. Ngwa jizie gwa ndị ya adịghị. n'ala nuri koro ndanda ebe chakachakwanụ mmekwu abịagba m ihe riri n'ikpeazụ o yaranụ ya nnọọ anyị Igbo mọrọ m Igbo m ji aba na Igbo m ji eme ọnụ bụ akụkọ ndị ahụ bịara ahịa na ụfọdụ akpụkpọ akụkọ dịgasị iche iche bụ ndị nke bịara ahịa n'ụbọchị taa bụ Fraịde bụ abalị 22 nke ọnwa asatọ afọ 2025 n'usoro ndị Igbo ji agụ ahịa ha tata bụ Orie. N'ụtụtụ taa ndị unu ga-anụ olu ha bụ mụnwa n'onwe m Uchenna Clever Ọnụọha nwa grandma ya zụziri nke ọma bọbọ nkịtị n'onwe ya nwoke na-agba mbọ ka ike kwere ya mana nwaada nwoke ọcha Clara anaghị ekweta na ana m agba mbọ nwoke nwere ngabasị odogbo nwoke na-akpọ ụsa ahụ nwoke ekweta nwanna amami na nweta dịka nnọ na-ekwu ya nwaada nwoke ọcha Clara na-akpanyere m anya mana ama nnọọ krọsh ka ọ na-akrọsh on me. Ị na-ele m anya love mana elezila m eme ihe mere njisi gị elezila m karakta ahụ i displayiri na nazi yesterday Clara o mee na nnọọ ụgbọ m nwere ebe na-arịkwu elu atrịpụlụọ gị nwa ka ịkpara agba ahụ my lord ọ dị egwu onye nwe m hara nna gị nwa ka ịkpa displayiri odere karakta mechuo m ihu na nazi yesterday ndo asụtakwara m ọka ọkwa m na gị sota ya ị zụtara gịnị Clara ọka I beg your pardon biko agakwala ebe ahụ kemgbe ị gbara pụta ụwa ị hụtụla onye mebọrọ mmadụ ka isi mebọ m na nazi yesterday ego m ka m ji zụta ya kwa m gwara gị ị nọ n'ime moto maintain anesthesia gị Clara nwoke ọcha gị hụ ọka ndị nazi na-ahụ ọka ndị nazi na-atọ ọka ha mọch ka Clara na-ekwu ọka ha mọch ọ chọrọ isi na ụgbọala mapụtawa lee ka olu ya apụta otu aka giraffe madam na-ahụ ọka sị Clara jiri na ya nwayọọ madam jiri ya nwayọọ ị ka nọ n'ụzọ ihere Clara emekatala m otu a ọkọ nku anya erikatara ọ fọrọ ntakịrị ka m fopụ ajị nku anya anọ n'anya ọ fọrọ nụ ntakịrị ka m fopụ ya fopụ ọra gị ebe ọkọ nku anya na-eriere m gị. Thank God ya baby sorry no Clara don't baby me na small thing the first me akpa cement m sorry osule gị o Clara osule gị o akpara isi m gbadokwa anya o ndo ama m na ọ taa ka unu ga-enwe ọgbakọ unu ndị August meeting I am considering ma aga m enyegode gị ọkara ego ahụ taa behave onwe gị behave onwe gị gbabere transfer ya kwesịrị m na ọ nọ na akaụntụ m ugbu a kwesịrị m na ịgbala transfer kwenye gwara m ị na-awa anya
gbawala gị na-emechu m ihu I'm sorry, baby. gị hụ ọkpa gị itiwe uche aga m eri ọkpa ihe ọbụla ị hụrụ let me wait ka m tụọ gị mmehie gị n'ihu ihe ọbụla ị hụrụ gị na-alakasị must you disgrace me Stop now, Ndo. meche na Clara echenjiela tutu gị ruo na zi display ụdịrị karakta na-enweghị isi na ọdụ Sorry. I'm sorry. Ego will have fun. akpapụkwala m iwe o Ndono. with the way ihe ji aga ị nwere ike I will not give you that money today agwara m gị eziokwu ịkpapụla m iwe and that's on period enwere ike aga m I will not give you that money mana ịma na unu nwere women's day today gị gaa na-display ụdịrị karakta ahụ na nazi gịnị mere iji display ụdịrị karakta dị otu ahụ na nazi ọ bụ eziokwu na ị bịara gbajinyetụ m ọka ahụ yes I enjoyed the corn mana the character is nothing to write home about and o nwere ike ime m ma hapụ inye gị ọkara ego ahụ today and ekwuchakwa m ya ahụ Uche no dey do this thing, no fit you. Uche ị na-eme ofiti. Ihe kpere m ukwe ka ị na-ekwu. Hey! Gaa n'ihu kelee ọha na eze ma ọ bụrụ ma ị ga-ekele. Igbo ọma Igbo dị samsam ụtụtụ ọma nọ na bọọla Trinity. Olee otu unu mekwara nụ na ahụ na mmiri nke ụtụtụ a. Eji m aka na-arụsiri unu ike. Biko gwara m Uche. Ihe ọla mmiri ya chefuo. Taa o final day for that August meeting something. Biko gwara m ya. Kedu nke m ga-echefu echi ọwa ka ị na-ata na-esi gị n'ọnụ awụsị na I will not forget this thing, no, Clara. With the way ihe ji agaga, in fact, I will not give you that money, and that's on period. I will not. Agwachala m gị. Ihe ị ga-eme gị ime. Ị nụrụ ya. Maka m na-emehụ gị otu a ka mụ na gị ga-esi agaghị akpọ ebe ọzọ gị ime bọm. Na-awa anya. Ị na-ebe akwa? I'm sorry. I'm sorry. Don't worry, ka nle ka ihe ga-esi adị. Ya ma ime m obi ọma today I might consider I'm sorry, baby. For forgiving you. Forgive me and forget me. No wahala. Ebela akwa ino. No cry. Sapụ anya. Clean your tears. Oh, baby, thank you. Don't baby me. Clara o sukwala gị now. Kode ka anyị gbapụ ya ọsọ nyonyeke n'anya na akwụkwọ akụkọ Vanguard. Gezie ntị mụne enweghị nchekwa socha afụ mụ ọkụ ihe mgbu ndị ugwu na-agabiga ka otu arịwa kwuru bụ akụkọ mbụ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Vanguard. Na ya bụ otu akwụkwọ akụkọ Vanguard ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na 2027 ọgbaghara ọhụrụ atabarala n'otu pati PDP n'ihi zoni na-asị ndị a na-enyo ịbụ ndị na-achị nama awakpola obodo Amakọhịa Ubi nke steeti Imo gbuo onye ndu ndị ọrụ nchekwa vigilante ebe ndị ọzọ na-efu efu ruo ugbu a bụ akụkọ na-ada azịgbakwa n'akwụkwọ akụkọ Vanguard. Na ya bụ otu akwụkwọ akụkọ Vanguard ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na aka akparala otu onye dọkịnta adịgboloja ọwụ dịka nwaanyị nwụrụ n'aka ya oge ọ na-esi ime na steeti Akwa Ibom. Ụgbọala ukwu trọkụ amanye n'isi n'ụlọ ahịa ndị mmadụ dị n'akụkụ ụzọ na steeti Ebonyi gbuo mmadụ 3 ozu ha yasara ma merụọ ndị ọzọ ahụ bụkwa akụkọ ọzọ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Vanguard. Na ya bụ otu akwụkwọ akụkọ Vanguard ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na otu pati PDP agaghị eso Wike dakpunye n'ime gọta ka Makinde kwuru. Dị ka ha nọ na-akụ m ihe a bịara na-eche ma bụ m onye ohi ka ya bụ nwaanyị ji otu afọ efe ala nna anyị bụ onye NYSC agbara ọtọ na steeti Anambra kwuru bụcha nnọọ akụkọ ndị dara gbemgbem yọm yọm tim tim cham cham klara n'akụkọ akụkọ Vanguard. Uche o, this girl na ọ si ebe ọwụlọ ọ gara na-aghọta ebe ọwụlọ legharị anya lekwe ihe onyonyo ebe a gbara ya ọtọ
nna ya na onwe ya bịara pụtasị ihere na-emeziana na ya hụrụ ihe a ọtọ nwa ya na soshal midia na-ebe akwa ya maka ịga akwa beme ọ na-ewute that lady si mgbe a nọ na-akụ ya ihe at a point ọ bịara na-eche ma ya nwa ọ bụ onye obu egbe izu ohi ọ bịara na-eche ma ọ bụ gịnị onye ohi na ya bụ ihe tụrụ ya n'anya maka na o nweghị dị ihe a ga-ejide aka na ọ bụ ihe o mere mere a ga-eji kụwa ya ihe bịa gbawa ya ọtọ nke a bụ iji wee gwa gị na ndị ọrụ nchekwa agbara ya ọtọ chọrọ ịhụ nakedness ya dazọ idushe enwe nke gbaga ya enyi nga ahụ ikekwe o nwere ike ọgbagidele ya erogide ya ihe ka ha kụrụ isibe no dịka asị mba no ha gbazie ya ọtọ were anya ha gbara onwe ha ekeresimesi maka ndị na-ekwesị ụnụ hapụ okwu a ụnụ mee nke a ụnụ swip ihe under the carpet ihe ekwesị ka eswip ya under the carpet akịmana ihe a nwere ike it can be you it can be me it can be ọ someone ga-ebu ụzọ wụrụ you Clara ọ ga-ebu ụzọ wụrụ you ya wụrụzie you ọ wụcha gị nwa ya wụwazie m ị na-asị m it can be you ọ ga-ebu ụzọ wụcha gị nwa ya wụzie m nwa hey god you know ebere nwatakịrị nwaanyị emerela m ebere nwatakịrị nwaanyị a emerela m ọ dị egwu ka ọ dị biko eji m n'aka na ndị ọ dị n'aka ga-ama ihe ha ga-eme gbasara nke a ha ga-agbalị hụ na nwatakịrị nwaanyị a nwetara gịnị ikpe ziri ezi ka ọ dị Makinde Sheyi Makinde apụtala kwuo na otu pati PDP agaghị eso Wike dakpunye n'ime gọta na Wike na-adakpunye n'ime gọta naanị ya soro dakpunye mana ị hụrụ pati PDP they no go follow am. Hey Makinde gị na Wike nweburu issue Uchekwe ka ha na-esebe okwu ikekwe uche o nwaanyị ọma ọnụ yesterday ka ihe a kwụpụrụ na ụgbọala ukwu trọk a na ihe a na-agbakọta ntụ ụlọ bụ simenti otu ka na-eji arụ na steeti Imo na hụ ha datinye ịma ihe ahụ na-agbashi ike gara nnọọ hapụ onye a hapụ ụzọ maba na shọpụ ndị mmadụ ndị mmadụ kụjara ya egbuo mmadụ 3 instantly ozu ha yasara lee ọtụtụ ndị mmadụ merụọ ha gịnị ahụ maka ndị na-anọ n'ụzọ ere gịnị ahịa okporo ụzọ isiokwu a ka anyị ga-eleba anya n'ụtụtụ a ire ahịa okporo ụzọ kedu ka a ga-esi akwụsị ya bụ ihe na steeti Imo gawa na Facebook ịgaruo Facebook jiri nwayọọ taịpụọ Eko FM klikie kpam kiriwe anyị live ka ịhụ nwaada nwoke ọcha Clara hụ nnọọ tọpụ m gbarala ya ọ bịahụ confess ya ọwụkwa nke ahụ uche ọ ya nwa ya the white one gị na-akọ gị hụ tọpụ white ọma mgbara Clara appreciate kịtịkịtị kpọkpọ o nweghị ike ime ya gị nwekwana ike gwa anyị ihe ị chere a ga-eme iji kwụsị ahịa okporo ụzọ na steeti Imo ya bụ ihe akarịala ọ dị too much ị gaa na Nkwọji ọkwa ya ndị Nkwọji anyị nwa anaghị aghọtazi gọọmenti steeti Imo anyị nwa anaghị aghọtazi ihe na-eme na Nkwọji anyị amaghị ma ndị ọ chọrọ iburu ahịa ha otu a bịa n'egedege ụzọ bịa rewe ị gaa na Douglas otu ihe ahụ nke Douglas adịdịla mfe nke Nkwọji na-ebute hold-up moto na-agbazitiri wee na Douglas ọhụrụ mbụ ị ga-anọ awas na Douglas nke ka ị gafere thank God kwa o Chineke emekwana nke Douglas ọ dị egwu leenụ ya ụgbọala ukwu trọk ụdọ njigide ụgbọala ya bụ breki ya agbabie kam ya amanye isi na shops ndị mmadụ nọ n'akụkụ ụzọ na steeti Ebonyi lee mmadụ 3 kụgbuo ha ozu ha adọrọ ndị o merụrụ ahụ ka nkọ ngwa ihe ndị o mebiri mere gịnị ka nkọ maka ndị ahịa okporo ụzọ ma ọ na-abụghị n'okporo ụzọ inogo sel ma ọ na-abụghị n'okpuru eriri ọkụ latrik ị gaghị ere uche ma nke na-ewute m na ọtụtụ n'ime ha na-akwụ ụgwọ shọp hapụ shọp ahụ akwụrụ ụgwọ ya bịa n'okporo ụzọ bịa gbasị ntara a na-anọcha n'akụkụ okporo ụzọ ahịrị ihe a shọp ya eyi akara a na-anọcha n'akụkụ okporo ụzọ na steeti Imo eyi akara ebe niile shọp amadị m onye a ga-azụ nke ya ha nke ibe ya shọp akarịala na nke ugbu a more attention n'ịzụ ahịa less attention n'ịrụpụta arụpụta iji gwa gị na something is wrong somewhere ebe ole gara ahịa shop anyị anaghị ekwu na ha erela ahịa kama biko ị na-erela gị baa na gịnị ime ahịa nọrọ n'ime ahịa rewe ahịa gị ihe a na-agba n'aka anaghị agba ya n'anya ugbu a ndị anwụọla
nke mkpọji akarị ọkwa mkpọji nke ahụ anyị gbafere hold the up other day. ebe ahụ. I was shocked. Hold up Uche. Onye nọ na moto nwere ike matị aka otu a were ihe nọ by the roadside were ya gbafuo na mkpọji. Ọtụtụ ndị na-ege ntị mana ihe anyị na-ekwu otu a ka ọ dị. Hold up ka nkụ. Gọọmenti steeti Imo biko unu ga-ama ihe unu ga-ememe gịnị gbasara nke a. Onye okwu a na-ada kịtịkịtị na ntị n'ụtụtụ a bụ onye ndụ mmadụ ibe ya na-anaghị amasị. Ndụ ndị na-ere ahịa na mkpọji dị anyị gịnị oke mkpa. Ha biko baa n'ime ime. Maka enwe moto ọbụla ụdọ breki ya gbabiri. Nsogbu anyị achọghị akụkọ siri ebe a biko. Ọ dị egwu ka ọ dị na nso nso a ka akụkọ bịara dapụta n'obodo Amakọhịa Ubi nke steeti Imo. Asị British gbara German. Amakọhịa ka azụ ụlọ nga. Ebelebe gburu. Dịka ndị a na-enye enye bụ ndị na-achị nama gara nnọọ wakpo ya bụ obodo Amakọhịa Ubi. Lee onye ndu ndị ọrụ nchekwa vigilante gbara ya otu agbatuo ozu ya adọrọ. Ndị merụrụ ahụ ka nkọ. Ọtụtụ ndị na-efu efu ha ka nọkwa na-efu efu ruo ugbu a na steeti Imo. Gịnị ka a na-akọ? Ọ na-enwe mgbe anyị nụrụ kepụkepụ na ihe ọbụla gbasara ihe ifu efu dị isa ndị ata na nchekwa tara ọchịchị nọzi na steeti Imo ugbu a. Clara ọwụcha n'obi so. Na wetin news carry that. Ya bụrụ na anyị agụghị nke a n'ụtụtụ nwere ike ndị mmadụ agaghị ama. O nwere obodo ndị na-agaghị anwa anwa denye isi na steeti Imo. Ọtụtụ ndị na-ege ntị mana ọ bụ eziokwu. O nwere obodo ndị na-agaghị anwa anwa lee ka ebe niile tọgbọrọ chakom. Ọsọ ebe ahụ eriela mbọ. Gịnị ka a na-akọ? Mgbe m njem na-efe ala nna m o nwere ebe ọwụ ngawa na imewa travel otu a driver na-ajụ driver ibe ya ụzọ dịkwa clear. Ụzọ dịkwa clear. Mgbe ahụ m akpọ nne m si mgba ewe ọkwa gị nwa mụrụ m kpewere m ekpere ka m ji ije a n'udo lọta n'udo na steeti Imo ka ọ na-eme. Nne m asị nwa ngawa enweghị ihe ga-eme gị ya banye ga na ekpere na-ekpe. O nwere nke anyị ga-agbakọta ama brek anyị amanye isi n'ime ọhịa gbapụtakwa continue kwa journey na steeti Imo. Ka anyị hapụ ikpe obodo ahụ ka ọ hapụ dịka omere ndị a na-emechu obodo ha gịnị ihu mana ọ dị na gịnị steeti Imo. O nwere ndị ahapụla ha obodo ha kemgbe esi bịa Owerri bịa biri go village dị n'ogogo. If you go, you no go come so back. anyị kwuo na insecurity dị na steeti Imo anyị adịghị wrong. We are not far from the truth. We are not far from the truth. The truth dị anyị near. Leenụ nke mere na Amakọhịa Ubi were ya tụlee kama e bụrụ onye na-ebute ọnọdụ enweghị nchekwa gbado anya. Amami na aghọta gbado gịnị anya. Ọ dị oke mkpa otu ụbọchị ọ ga-abụ nke gị nwa o wee bụrụ ya. Ka ọ dị nwada nwoke ọcha Clara akụkọ a nụrụ ekwuola na ọgba aghara ọhụrụ new crisis abatawala n'otu pati PDP n'ihi zonin asị wele ya ebe a ewelara ya ebe a. Kedu ihe mere ndị zon ebe a ga-eji ewe ya? Kedu ihe mere ndị zon ebe a na-agaghị eji ewe ya? Ya bụrụ nke ndị otu pati PDP na-arịa ugbu a. Ọkwa nke a na-ebutekwa ọzọ ugbu a na-ekwu na ọtụtụ n'ime ha apụọla. Eburukwa nsogbu ọzọ zonin pụtakwa again. Ala dị mma bụ n'uru ndị nze. Ọ dị egwu aka akparala otu onye dọkịta adịgboloji ọwụọ dịka otu nwaanyị nwụrụ n'aka ya oge ọ na-esi ime na steeti Akwa Ibom. Ya bụ akụkọ ahụ anyị rụtụrụ aka yesterday. Na otu nwaanyị ọwụọ dị 35 years gara tụrụ ime gakwuru kpaki dọkịta si ya tee ya ime. Ọ nọzi ebe ọ na-ete ya bụ ime ozu nwaanyị adọrọ 35 years dị ime na-achọ iwepụ ya. Amaghịzi m ma ọ bụ mgbe ọ bara menopause ka ọ ga-ahazi afọ ime ahụ. Ị bịara ka obi soro nwoke taa shawama, soro nwoke ṅụọ mineral, taa nkwobi, taa abacha, sorokwa nwoke ka obi gaa na ụlọ ya ya gbaa pef gbaa elu gbaa ala gị relax ya gị ka aka obi nye nwoke time nwoke aga bedroom saa ahụ soro signet time ka nkụ kakpara obi nọrọ nwoke agbali egwu elu gbanye jen ịkara obi nwoke aga zụta noodles weta ngaji abụọ gị ime aka otu a soro nwoke rie richaa. Ịkara obi nwoke weta mmanya na-aba n'anya nye gị ya eburu gị gwa nwoke amakwasa gị kakwara obi o nwoke atụwa gị ime. Ihe na-agaghị aka nwa obi bụ ịha nwa azụgbakwa gị. Nwata nwoke ama m na-agwata eziokwu onye kara obi ruo n'oge a
agbacha ihe niile sụchara nwoke ude nwoke amakpasa gị sụọra ya ude nye ya ọtụtụ ringing tune dị iche iche ịkachara obi let me go deeper my friend. Gịnị mere na agaghị aga deeper? O nwere ihe na-ewute mmadụ sere n'elu se ya ese ka nkụ si n'ala kụrụ ihe se ese n'elu this morning. nwoke amakpasa gị daa gị nkwa ma elu m ala tụwa gị ime ihe na-agaghị aka obi bụ ịha nwa ahụ azị gbakwa gị ị ga-emechara menopause chọwa nwa ọ nwụọnanụ indondai. Thank God maka na ụdịrị ha adịghị mma. Nyekwanụ gị nwa onye dọkịnta akpọta gị sị ị na-atụbi ya n'aka ị na-ete mmadụ ime. Ọ prọfeshọn gị ite mmadụ ime. Ị ma na iwe mọdara iwe kila onye na-esi ime wee kila o wee bụrụ ya ka ọ dị ka anyị nyonyekene ya anya bụ akụkọ ndị nke bịara ahịa na akwụkwọ akụkọ Daily Post. Gee ntị. Iji aka petepete eso ndị na-aṅụ ọgwụ ike agaghị ewetanwu mmeri n'agha na-ebu megide ịṅụ ọgwụ ike n'ala anyị ka gọvanọ Alex Oti kwuru bụ akụkọ mbụ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Daily Post. Na ya bụ otu akwụkwọ akụkọ Daily Post ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na 2027 mbịakọta ọnụ Obi na Atiku bịakọtara bụ nnọọ ihe iyi egwu nye mmeri otu pati APC ka onye ama ama n'otu pati APC bụ Dominic Alancha kwuru. Ndị obu egbe egbu ha na mmadụ 15 na mwakpo ọhụrụ ha wakporo steeti Plateau bụ akụkọ ọzọ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Daily Post. Na ya bụ otu akwụkwọ akụkọ Daily Post ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na anyị bụ ohu n'okpuru atụmatụ akpọrọ Contributory Pension Scheme ka ndị uwe ojii lara ezumike nka kwuru. Nwa afọ Naijiria ọbụla kwesịrị ịmụta ka esi alụ ọgụ iji chekwa onwe ya mgbe ndị omekome bịara ka onye Chief of Defence Staff ala anyị bụ General Christopher Musa kwuru bụ akụkọ na-ada ebelebe na akwụkwọ akụkọ Daily Post. Na ya bụ otu akwụkwọ akụkọ Daily Post ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na ndị mmadụ afọ mmadụ ga-eruriri maka idebanye aha ịtụ vootu ka bụkwa afọ 18 bụ 18 years ka INEC kwuru. Otu pati PDP anwụbeghị ọ ka dị ndụ ka Makinde kwuru bụkwa akụkọ ọzọ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Daily Post. Na ya bụ otu akwụkwọ akụkọ Daily Post ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na 2027 ndị mpaghara South kwesịrị ịbịakọta ọnụ kwado Tinubu ka ọchị ugbo abụọ ka onye bụbu onye isi oche otu achụnta vootu Atiku na steeti Abia bụ Charles Ogbonnaya kwuru. Ndị obu egbe egbuola mmadụ 5 ozu ha yasara na mwakpo ha wakporo otu obodo na steeti Plateau. Tinubu eme n'ihe buru ibu n'ala Igbo ka onye minista na-ahụ maka mgbasa ozi na nduzi uche ọhaneze bụ Mohammed Idris kwuru bụcha nnọọ akụkọ ndị dara gbem yom yom tim tim cham cham klara na akwụkwọ akụkọ Daily Post. Tinubu eme n'ihe buru ibu n'ala Igbo. Ka onye minista na-ahụ maka mgbasa ozi na nduzi uche Minister of Information and the National Orientation Mohammed Idris. Ọ dị egwu na wow. Ike gbọrọ nwada nwoke ọcha Clara kedu ihe ya bụ onye minista mere ama ma o nwere nke ma anyị na-amaghị. It's confusing me. It's confusing me. Amano ma side village or hafa. Onwe ihe o mere na village ya. Let me come nkwuo ya fast. Let me counter that narrative. Okay, when you mere na anya but onwe ihe o mere. Village you no follow for Igbo. I follow for Igbo, they no do any Clara no go there. Village me enwe ha ọkụ. Mmiri anọ. In fact, onwe ihe nọ na ya. You know? I dey tell you. Aja for people. The food basket of Imo. Ebe a na-egwupụta mmanụ ala. Enwe ihe awụrị. Ọkụ village me enwe ha. And that them proud ikwu ya. Anaghị m hide on ikwu ya. We no gay light.
kemgbe afọ 2011 ruo ugbu a ebe m si pụta n'oge Chakam Light ihe niile ọchịchị onye na-enye na steeti Imo o merughị ha saịdị unu akụkọ ụwa klara ịma ome ikwu ya dị ihe a na-akọ dị na ọchịchị winono nke ahụ gbasadara ihe a na-emewa bịa etie mkpu wewewewewewe ndị ga-atụnye achịkọrọ mana lee ka mmanụ dị ebe a na-amị ya n'ebe dịgasị iche iche n'obodo m ile anya otu we have mmanụ na backyard I know that mana village m dị as anything nwere ike iji ama atụ ọjọọ ọ dị egwu Chineke ga-emere anyị ebere mere njisi nwata nwoke ọchaklara otu ụbọchị nwere ike pụta zọọ gọvanọ ga-ịhụ ya ị ga-azọ mana nsị gị bụ ụzọ kwado m ị ga-ebu ụzọ akwado m start my back ọkwa mụ nwa onye nọ n'aka nri ga-ebu ụzọ aga tupu akpụ onye nọ n'aka ekpe ịkwadocha m winie ma bịa sụọra gị nwa ụzọ ọwa ọnọdụ anyị anaghị ewute gị ide touch me why you go dey talk like that abeg biko ka m anụọra gị ihe ọ dị egwu ka ọ dị nwata nwoke ọchaklara onye chief of defense staff ala anyị bụ General Christopher Musa apụtala kwuo na nwaafọ Naijiria ọbụla kwesịrị ịmụta ka esi alụ ọgụ iji chekwa onwe ya mgbe ndị omekome bịara ka onye chief of defense staff ala anyị bụ General Christopher Musa kwuru iwure Naijiria biko ị ga-aga nnọọ were akpa aja kowe ya n'elu na m ka esi akụ ọkpọ uche achọrọ m iji Clara egosi example ya kọkwara m ka m kụọ gị bọọsụ ọnụ m na why is it that you're not romantic? I don't like it. a na-eme romantic ma akụwa ọkpọ which I don't like. ịma na ọkpọwa ihe girigiri onye bute osisi ọpa ibe ya kpi otu a ka Christopher Musa sa emewa ya ịnọrọ na iwere akpa aja ha nga n'elu ụlọ gị na-eti ya kpamkpam for self defense ha bịa gị mere otu ị ga-echi uwe onwe gị ada nwoke ibe gị ama exactly ya bụ ihe na-aga aga ọkwa Naijiria nwe ihe anyị na-agaghị anọkọ ụmụnna ike gwara wee bụrụ ya ọ dị otu echi n'ọkwa nga somebody kwa ya bịakwasị mgbe ha gụrụ nọkwa na-arụ ibe ya elu ndị mmadụ anọ na stampede a lot of people asị ekegekwe nri ebe gị hụ ndị mmadụ azọgbuchiela ha n'ụkwụ otu onye na-anya asịkpọ n'ihu n'ebe ọwụla ị hụrụ nri na gị onye wudo otu onye ahụ akpabio why they hide them out one like you know whether you go remember ọ akpabio nụnụ ọ na-ezo ya ezo ọ dị egwu ụmụnna ike gwara ka ọ dị ka anyị gbapụ ya ọsọ nyenyeke n'anya na akwụkwọ akụkọ The Statesman gezie ntị onye ọbụla kwadoro Tinubu ka m ga-akwado ka Wike kwuru if you do for me I do for you if you give me I give you ka ya bụ Wike kwuru bụ akụkọ mbụ anyị hụrụ n'akwụkwọ akụkọ The Statesman na ya bụ otu akpụkpọ akụkọ The Statesman ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na aka kparala mmadụ abụọ maka igbu nwatakịrị nwoke dị afọ 5 ntuli aka elu gọvanọ steeti Anambra onye ji ọkọlọtọ otu pati AA adọọla aka na ntị gbasara ịzụ vootu bụ akụkọ ọzọ anyị hụrụ n'akwụkwọ akụkọ The Statesman na ya bụ otu akpụkpọ akụkọ The Statesman ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na ọchịchị etiti ezutela ya bụ nwaanyị ji ụgbọelu Ibom eme njem aha ya bụ Comfort Emanson n'ihi njinji jiri na ya bụ ọdụ ụgbọelu Ibom ọchịchị etiti ezutere dị gị na nwa ọkwara celebrity gịnị ka a na-akọ mgbe ụfọdụ onye iro nwere ike chee na ọ na-akwa gị aka ya akwa gị kwanye gị n'ụwa ọma onye gwara Comfort na ọchịchị etiti ga-ezute ya n'ụwa ọ ga-ekwe you see wee bụrụ ya ka ọ dị nwaanyị ọma Wike si onye ọbụla kwadoro Tinubu ka ọ ga-akwado if you do for me I do for you give me give me if you give me I give you uche owoto m shigbajige gị ọka yesterday I don't give you ngwanye m ego I go give you back now kama anọ m na-atụle agba display dị na nazi yesterday is nothing to write home about. Uche ga-enye m ego onye ahụ taa onye a anyị nwere meeting today please I will consider it. No for my hands. No wahala. Na enwe onye nke na-eyi 1.5 abịa nga akwanye naanị 1.5 million ike gwara ntuli aka elu gọvanọ steeti Anambra onye ji ọkọlọtọ otu pati AA azọ ya bụ ọkwa adọọla aka na ntị gbasara ịzụ vootu
ịzụ vote ọkwa ya ịhụnanya na onye ego nke ya karịrị ka a na-ata eziri ọ jụla n'oge dọwa na aka na ntị biko ụnụ hapụ uche ịhụnanụ 20,000 ka anyị nọkwara mmadụ ya nwa na onwe ya I hope ọ ga-emekwa otu a ọ dị egwu ahụ ka anyị hapụ ịnụ na anyị ji anya anyị korokoro hụ otu pati ndị a ka ha na-azụ votu mana anyị nwa ha zụkanyụrụ anyị anyị achọ akụkọ dị otu a you buy a be you know buy ọ dị egwu ụmụnne ike gwara ọ dị Igbo mụrụ nze ma ọzọ ọ bụ n'ebe a ka anyị ga-enye ya rekọm iji hụ ohere je ṅụrụtụ mmiri ma kpacha akpịrị ya bụrụ ma anyị lọghachi unu manụ ka anyị si eme ya anyị ga-abịa nnọọ leba ya anya bụ isiokwu ya gbadoro ụkwụ n'ịzụ ahịa okporo ụzọ na steeti Imo anyị wee na-ajụ gị sị gịnị dị ka a ga-emede iji kwụsị nke a ị nwere ọsịsa gawa na Facebook ibe gị agaala ebe ahụ na-ekiri anyị ka ịhụkwanụ tọpụ mgbara Clara tọpụ white gbasiri ike eji eme August meeting gị nwee ike zibatakwa n'ozi gwa anyị ihe ị chere gbasara ya bụ okwu anyị ji n'aka n'ụtụtụ a n'ihi ya ka ọ dị nọrọkwa ebe ahụ imekwala ngagharị. My country people, better than Lando. Una don hear of the community where they pay school fees for children up to the age of these important
News people. Feel the music with DJ J-Boy. ebe ihe na-eti wee ya pichie ya aka n'ọnụ ka ọ hapụ itiwa wọ ọ naghị adị mma okenye nọ n'ụlọ ewu amụọ n'ọgbọ ahụ ekweghị ji egbu nwata mana ahụ egbughị ji egbu okenye ọkwa ya mana ekwu anụghị nke ahụ ji egbu nwata ụmụnne ike gwọrọ onye asị ya ha nke o ji mara na nke o ji ajọka mana asị gị jide nke iji mara na nke iji amaka ji ewerela ehihie jie na Nwanwụ Junction dị n'Igbo Agụ bụ nke dị n'okporo ụzọ awara awara si Enugu gawa Abakaliki ma si Abakaliki gawa Ogoja nke steeti Ebonyi dịka ụgbọala ukwu ji agbakọta ntụ ụlọ bụ simenti gara nnọọ sonye isi n'ụlọ ahịa ndị dị n'akụkụ okporo ụzọ gbuo mmadụ atọ ozu ha yasara na-egekwa ntị anya hụrụ ka ọ kọrọ ha na eze na ụdọ njigide ụgbọala bụ breki ụgbọala ukwu trọkụ ahụ ji agbakọta ntụ ụlọ bụ simenti dọbiri dịka o si n'ebe okporo ụzọ kpọkọtara isi ama dịka Nwaeze-Enyi Junction agbada ụmụnna ya bụ ụgbọala wee sonye isi pịam na shops ndị nọ by the roadside le ndị mmadụ kụjara egbuo mmadụ atọ instantly ozu ha yasara ndị merụrụ ahụ ka nkụ eburu ọtụtụ ndị na-aga ụlọ ọgwụ ngwaahịa ndị o mebiri ọkakwa gịnị nkụ na steeti Ebonyi ka ọ nọ mee gịnị mee ajụjụ anyị na-ajụ n'ụtụtụ a wee bụrụ gịnị dịka a ga-eme iji kwụsị ahịa okporo ụzọ na steeti Imo ya bụ ihe akarịala anyị amaghị ma gọọmenti steeti Imo ha jikwa ahụ ihe a uche o enwere mgbe ọwụ enwere onye nke nọbụ n'ọkwa mgbe ahụ bifo onye nke anọ ugbu a Chinasa abata mgbe ahụ ana m ahụ mgbe ha na-aga ebe a saịdị emere briji ugbu a arụga aga kọmishọn very soon ha na-aga ebe ale ndị na-ebe a mkpụchachi asị mba pụọnụ n'ụzọ imekwa ebe ahụ hold up ya na akwụkwọ ihe a n'ihi ndị bịara akpọchụcha ha na ebe ahụ roundabout ahụ ime achụchakwa ha n'ụtụtụ ahụ ha alọghachiekwa otu ndị a na-eburu moto ha fium dekwa ha hapụtachi hụ n'ụzọ na-egedege ụzọ Clara ebe ahụ nọ na-anọ moto nwere ike fail breki were unu ma breki onwe ihe a na-anaghị emefe n'ụzọ steeti Imo a na-eye ji a na-eye akara a na-eye poteto onwe ihe ọ fọziri bụ ịbịa n'etiti ụzọ rụọ kọmpani a na-ere azụ a na-ere ụtaba onweghị ụdịrị ihe dị iche iche a na-anaghị anọ n'okporo ụzọ ere na steeti Imo amaghị ma ọ bụ ndị nke na-ere fruit ka njọ ọ dịzi ha nnọọ ka ha na ndị draiva bịa dara gị ụzọ eziokwu ya bụ ihe akarịala ma a na-akpachapụ ya anya ya bụ njinji a jiri na steeti Ebonyi nwere ike iji na gịnị steeti Imo mana Chineke ekwela ka anyị na-ekwu mara ma nwere ihe anyị ga-ekwute
chọrọ ikwu gbasara ya bụ okwu a anyị ji n'aka n'ụtụtụ a ya bụrụ na ị chọrọ ịtụnye oke nke gị gbalịa bulie ekwentị gị kpọwa akara ekwentị ndị abụọ 0911 20,022 0911 20,022 maọbụkwanụ 0707 454 1014 0707 454 1014. biko gbalịa gaa na Facebook anyị n'ụtụtụ a ọ dị gịnị oke mkpa anyị chọrọ ịnụrịkọ n'ọnụ mmiri asụ gị anyị ga-agbalị were ozi na Facebook ebe o buru ibu n'ụtụtụ a ị pay ya attention ị ga-ahụ tọpụ ọma mgbara Clara nwoke ọchakwa gị nye m my flower ebe ọ bụ na Clara ajụla inye m my flower ọ jụla inye m kredit m gị gbakene anyị ihe ị chere a ga-eme iji kwụsị ahịa okporo ụzọ na steeti Imo. Ị bọọla chi ye? Ị bọọla chi Uche Magod. Ụtụtụ ọma. Ụtụtụ ọma. Nwada Clara ụtụtụ ọma. Ụtụtụ ọma nwoke ọma. Bọọla chi. Gbapụ ya ose nọ. Ndị na-ekwuke banyere ahịa okporo ụzọ. Ọ dị egwu. Ọjị a dị egwu. Kedu gburu ọjị ọ dị egwu. Ịgbala ọjị omebe 12-1 ọ dị egwu. A na-anọchite ụzọ ihe egbugide họn ibido ma ndị moto ebuto ka ha bịa ga-egbugide họn na-achọzi jiri ga-esi wee gbafee gọọmenti of Imo steeti ama ha ga-eme maka ya ọ bụghị ochi azidentị ahụ mere nga ahụ na ama ha chọghị ụtagesi egbuo ya ha si iji na-agbuo ya tupu azidentị ahụ eme onye ntụmetụ ya ndewo ya gazie ị bọọla chi ye? Ị bọọla ụtụtụ ọma. Pastọ Darlington gaa n'ihu Pastọ Darlington. esi na prefa bụ na akpọ mgbe ihe mere ihe ya wụ ịṅụ ọrụ mere onye ọbụla ji parị ahịa ahụ na ị ga-anọ n'ụlọ ma akpa afọ ala enwe ihe ị na-eri enweghị gọọmenti mere nothing is free in Nigeria onye mere ndị ma ji ebugharị gị ahịa ha dị ọla bụ iwu ya ka ahụ ha ga-enye ụmụ ha ndị gọọmenti ma ha ga-emere ndị mma ọhịa nchimasị ego ọdọdụ ndewo ịgbalịala gbuo ya nkenke na Facebook anyị n'ozi nke a si n'aka Moses Nwizi ọsọ uche biko gbalịa zụtara Clara ife August meeting n'oge tupu August meeting agbọ na biko o nwere ndị ọrụ ahụ dị n'aka ha biko gbalịa na-aga ebe dị iche iche na-arụ ọrụ ha ọ sị happy weekend all ya gazie gaa n'ihu Clara n'ozi nke a si n'aka Ifeanyị Agha ọ sị Clever Uchenna na gị biko gbaghara m na Chineke kwara ike imeke ihe a awọkọ n'etiti anyị mụ na gị abụọ site na amara Chineke na attitude iji ọ sọ agha si Ekwulọbịa o si Ekwulọbịa zibata ozi ya n'ụtụtụ ya gaziere gị ị bọọla chi ye? Abụọla m nwa grandma na ngara nwaanyị ọma enwetabe m last mgbe enwechi n'ịnụ ya Clara kwesịrị ikụji mmanya mpi uche mfe ijikọta ihe dị mma nwa onye nnọchite anya ga eziokwu ma ọ gbalị agbalị n'ụbọchị m na-ezechi anya n'ịnụghị ya ọ ga-adịrị gị na mma ya gazie nna m na-achọ ikwu na m ụtụtụ a ịmara ndị mmadụ nwere ntị ha na-eji ntị ahụ eme ihe ntị ụkwọ fansi ha ga-eji anya hụ ihe mere na afọ ezuru ọkaigwe n'ebe niile dị iche iche mana oke a na-echi anọ na eke atam n'ebe niile ntị ha wụnye wụrụ fansi enweghị ihe ọbụla ga-eme n'ihi na ha enweghị okwukwe ebe ọbụla ị nọ na-achọ ịzụ ahịa ndị mmadụ ga-achọta gị ọnwa anya ukwu na-eme ya anya ukwu na afọ ofoju akpa ebe ọbụla ị nọ hapụghị anya ukwu ndị mmadụ ga-achọta gị gị ere ahịa sọrọ ikpele ekpere bịa n'ụdị ebe ahụ na ebe dị n'ime ọhịa ga-achọta gị bụta ha nọ na merod so asị agwa ha nọ asị agba ntị ha nọ mgba ga-egbegbu ya n'isi so enweghị ihe ọbụla ga-eme karịkwa ha ga-eji aka ha edisaidi ịchụpụgodi ha ga-egburu akwa gbapụta ọzọ so enweghị ihe ọbụla mma ga-eme ha kama ha ga-eji aka ha ekpebi gaa n'ihu gị lakara onye nwa gozie n'aha Jizọs ọnwa anyị nọ na di ya gaziere gị n'ọnwa anyị nọ na di na Facebook anyị n'ozi nke a si n'aka Injinia Emox Chukwuemeka Kano o si ụtụtụ ọma beautiful family na ihe a ga-eme iji nye ogbugbo na nke a na ọ dị simple na ndị ọrụ ọtawa ike task force ha rụọ ọrụ ha rụzie ya gịnị nke ọma ha kwụsị ịdị na-ana ego maka na ụfọdụ ndị a na-ekwu okwu ya bụ ndị a na-anọ n'akụkụ ụzọ eri ihe na o nwere ndị ha na-enye ego n'ọnọdụ na ha wụ ndị youth ọkwa ị na-aghọta Clara omedenihe a ị hụrụ ihe a Injinia Emos Chukwuemeka kwuru omedenanya ọbụladị ndị na-eme POS a na-ana ha ego na steeti Imo ị ga-ahụ onye ga-esi ebe ọ ga-esi ya etiwapụta ka onye ara gbam si gị ma Imo ni gaa n'ihu nwaanyị ọma n'ozi nke si n'aka Roland Udoka ọ si osi Polytechnic Nekede zibata ozi ya n'ụtụtụ a Roland Udoka ọ na-ewu si Polytechnic zibata ozi ya n'ụtụtụ ọ si biko gọọmenti mara ihe ọ ga-eme ihe a
ọsa ndị a na-akpọrọ ahịa kpọchie ụzọ nke kacha nke ụzọ ọjị a na nke ahụ ajọgbuola onwe ya na biko gọọmenti steeti imeme ihe tutu ọ ga-abịa bịa n'azụ oge na ọta ya mee ihe ugbu a ọ ka na-ekpo ọkụ ọsọ dịka ibia hụrụ na nọmba nke nọ na Anaeze nọmba 1 ka ahụ jọgbukwere onwe ya na ụta ka ndị mmadụ na-eji gburu ahịa kpọchie ụzọ ebe niile na-akpọchie ọsị Chineke na anyị agbalịala na Chineke gọzie anyị Uche na Clara ndewo ahụna m nke gị Virginus Okafọ ọ sị Clara hụrụ n'ụtụtụ ahụ ịmaka karịa Uche na Clara keep it up oke aha gị ụbụchi si amaka ọhịa ajụrụchi ọkwa ya Owere ọ dị ego ọyịmanyị na nwoke na-eme ọfụma ọ n'ebe nwunye ya nọ ka ị ga witness the testimony eji igbe agba ya onye ọcha Ebọlachi Ebọlachi Uche na Clara ụtụtụ ọma ndewo nọ ọwa Amanechi Uche street abụ ndewo Uche na Clara n'ezi asụsụ na eziokwu asị kwụsị ahịa okporo ụzọ ọ ga-enwe isi site na mgbakọ aka ndị yutu ndị nwe obodo ebe ahụ ahịa ahụ nọ a na-ere ahịa okporo ụzọ na gọọmenti ndị mmadụ abụọ agbakọ akpọ otu abụọ agbakọ aka ị ga-ahụ ọ ga-enwe isi maka mma ụfọdụ dịka ofu onye achụpụcha ndị na-ere ahịa okporo ụzọ ndị yutu ma ndị obodo ebe ahụ ahịa ahụ na a na-ere ahịa okporo ụzọ na-aga anakwa ha ego anaghị ego mere ha na-eji apụta n'ụzọ abịa ere ahịa so ọ ntụnye m na nkenke n'ụtụtụ a ndewo na Amanechi Uche street abụ ndewo ya gaziere gị ama si Uche street m ya bụ chere obi gị adaala ụda ahụna m ozi gị n'ụtụtụ a Comrade Ompadek Chidozie Nwosu isi ụmụ ọkanne ọhaji isi ọ bụ the most peaceful community na steeti Imo ọsọ ụtụtụ ọma Uche na Clara maka ikwu ha akpa ya ọzọ na oteelu bidoro na-ekwu na ihe a ga-eme iji wee weta nchekwa na steeti Imo nakwa n'ala Igbo na ozuzu oke bụ ndị ọrụ nchekwa ha na ndị eze obodo ọkwa ị na-aghọta na ndị PG enwere n'obodo na ndị youth leaders enwere n'obodo nakwa ndị okpukperechi ndị ndu okpukperechi ụka Kraịst ọkwa ị na-aghọta ịbịa nnọọ jikọta aka ka igurube buo ya megide ọnọdụ enweghị nchekwa na ihe awụ ihe ga-enye gịnị ogbugbo n'aka ọ dị anyị na-agwakwa ndị a na-achị achị asị ha biko gbalịa na-enye ndị ọrụ nchekwa a na-atụpenye ha azụ kwesịrị ekwesị ọsị Chineke gọzie steeti Imo ma gọziekwa ala anyị abụọ Naijiria ọsọ ka bụkwa Comrade Ompadek Chidozie Nwosu ya gaziere gị nọ onye nke m Comrade ọzọ ị ga-ezibata gị gbalịa gbuo ya gịnị nke ka ọ dị ka anyị gaa n'ihu n'ịzụ ọkpụkpọ oku Ebọlachi Uche and Clara ụtụtụ ọma nke Awụja ka Sineke dakpọ Awụja gbapụ ya ọsọ yes ihe mere na ahịa okporo ụzọ na hardship dị la country sọchala ya oke ahụhụ na ihu shi anya na ụbịam na agụụ o so na ya then nke ọzọ awụrụkwa oke ndọrọ ndọrọ nọrọ na shedu ma ndị a niile ahịa na-adọ ndọrọ ndị anaghị eme ikikarị okpuru ụka bikos ihu nga adọ ahịa nufu onye gba aka m na sọsọ m recha ka m jefuru ọdọrị na mgbe moto na-abịa dide dọmka ọkụrọtago so ha nwa na onweghị ha ga-ime kwụshi ahụ unless ma ewere egbe were ndị amị dowe ha so onye krọsụrụ line otu line nga agaghị gakwanị ọkụrọtago ewere eriri liche ebe so ụnụ ga-anọ na ebe a onye chọrọ ịzụ ụnụ ha efụta bịa zụrụ then and ọkwe mana o kwere ka ha na-enye ndị moto before onye ya zụrụ ha akwụcha ụgwọ driver mufole ego efu ọkụrọta so ha na-agbachi moto na-adịdị ala azụ ọ makwa ha ka ehi ọ ga-achọ jewu ego ahụ ọ chọji so ihe na ga-eme na gọọmenti ga-enye iwu so onye achụgharịkwala moto maka ka esi dagala azụ moto oshi obi dị ụjọ agada ma breki efere ole moto ha echekwụrụ ka ọ ga-awụ gị recha ka ihe ga-apụrakwana njụgịla aka onye nwere anwụ ga-eji anya ahụ ọdọba ire so ndụ ka akụ otu a ndewo ya gaziere gị Awụja onye ma Uche Chukwu amami na wata na
Facebook anyị gbapụ ya ọsọ nwaanyị ọma. N'ozi nke si n'aka injinia Collins O Nwachukwu, ọ si otu ndị mmadụ na-esi abịa nnọọ kpọrọ ahịa kpọchie ụzọ na ọ na-ewe iwe. Ịhụnanụ ya. Na gị gbarakwala bịawa Futo Junction. Na ka ijiri anya gị kiriri, ka ijiri anya gị gbara ka ijiri aka gị gbara anya gị ekeresimesi. Ọkwa ịhụnanụ ya. Ahụna m nke gị n'ụtụtụ a Winifred Njọkọ mba na-achọ ọsọ uche you too much, thank you so much. Ahụna m nke gị mma ọ sị na ilu kwuru great this morning. Uchenna na Clara okenye aha gị wụ Chisom ọkwa ya. Ahụna m nke gị Ngọha Olivia ọ sị Clara the submissive wife, kudos to you. Clara cake submissive. Uche gbakwa n'obem. Ọ dị egwu. Ọ dị egwu. Ikekwe ịmadị ihe na ka amịkwa ka amụ ihe m nọrọ. Ebe ọlachi ewe nke a kụchapụla ọ n'ebe ahụ. Ọ nọ ya Uchenna nwa God ụtụtụ ọma. Ụtụtụ ọma. Ngwara ole otu i mere? Adị m mma. Uche biko ọ Chukwu Michael Okoro nke na-esi na Lagos Street na-akpọ. Uche biko hara m kara aka. Ọ eziokwu ịgbalịrị afọ ahụ na m akpa ịkpara ya ọhụrụ. Ịgbalịala. But biko hara m ya aka kwọrọ ya ụkwụ Ọgọst meeting a akwa Ọgọst meeting a biko ajị Chineke na-ehuru gị ekpe ndeewo. Uche ahịa okporo ụzọ dịka ndị kwuru kwuru ndị dazi nta ya mama nta ya ọwụzi for fancy ka ọwụọ gịnị anya na-eji nta ya anụzi ihe. Ịhụ na ebe ọjị ahụ ụzọ ọbụla anọ ya because of ahịa okporo ụzọ the too much. Ebe na Wedra Junction ma ndị ahịa okporo ụzọ ma ndị moto nọ nga ahụ elojuga ịma tọnịn ahụ heavy duty na-eche ebe ahụ atọ ha na-atakọma ebe a steeti. Ama yọọ gọọmenti steeti Imo ka ha lebara ebe ndị ahụ anya to avoid ihe ha mere na Ebonyi steeti. Chineke na-ekwekwala ka o mee n'Imo steeti, Chukwu ekwekwala. Ndewo ya gaziere gị nọ Chukwudị Michael Okoro. O wee bụrụ ya bụ chere obi gị ọ daala yọm gbemgbem. Ahụna m ozi gị Linda Ọgade ọkwa ya ọsọ ụtụtụ ọma Uche na Clara na ndị ọrụ ọtawa ike steeti Imo ha biko pụta rụọ ọrụ ha maka na ị na-afọ ọsụ hụ ha ndị agaghị eme gịnị anụ ihe ọkacha ndị nke Relief Market, Mbisi Road na Douglas. Ọ dị egwu gaa n'ihu nwaanyị ọma. N'ozi nke si n'aka Jen Benson ọsọ ụtụtụ ọma Eko FM family ndewo. Ọ sị gọọmenti na biko na bịa rụọ ụlọ ahịa. Ha rụkwana ụlọ ahịa ha dobe n'ọnụ dị ala ndị mmadụ nwere ike ọ ga-erutela ogbenye aka ha enwe ike na-anọzi na ya bụ ụlọ ahịa gọọmenti rụrụ na ọ na-ere ahịa. Ọ ga-enye aka weta ogbugbe na ya ihe gbasatara ndị mmadụ ịbịa n'ụzọ na-abịa na-ere ahịa. Ọ sị na gị lee nke eke ọnụnwa lee n'ahịa eke ọnụ otu esi bịa nnọọ mee ya abandon enwesịrị ndị na-aga ebe ahụ. M na-aga na m ahụ ndị mmadụ ebe a. Ọ dị egwu ka ọ dị ahụ na m nke gị kọọsụ si Oyima Street ọsọ Uche and Clara na ka ọ dị ịhụrụ anyị ihe gbasatara ahịa okporo ụzọ a na-ekwu ya tupu ya akpụsị. Gọọmenti steeti Imo ha ga-ebu ụzọ kwụsịgodi nke Owerri ọkacha n'ama Awụsa na mgbe ahụ zie nwere ike kwụsịwazi ihe ndị a. Ya gaziere gị nụ kọọsụ si Oyima Street ewo nke a kụchapụla. Ịbọọlachie. Hello. Ụtụtụ ọma. Biko ihe m na-ekwu ihe gbasara ire ahịa okporo ụzọ a. Kedu onye na-ekwu ihe a? Biko ọ bụrụ onye ụwa nne esi m Ndegwu na-akpọ. Ndewo. Biko ọwụ naanị na Owerri ka na-ere ahịa okporo ụzọ a. Ebe na-ere ahịa okporo ụzọ a buru ibu dịka taa Oriọmakụ jirikwa na Oriọmakụ taa ahịa ejikpere n'ụzọ moto enweghị ebe a si aga ọtụtụ ebe na-ere ahịa. Biko gọọmenti lebakwa okwu anya biko n'irete ebe niile na-ere ahịa biko ha lebaghị anya maka ndị moto na ndị ọzọ nwee ike na-aga aga. Onye ntụmatụ ihe n'okwu a. Ndewa ya gaziere gị nọ. Ahụna m ozi gị n'ụtụtụ a Olivia Ndidi Amadi ọsọ Uche na Clara the best couple of our radio Eko FM na ọhụrụ anyị niile n'anya. Ya gaziere gị nọ gaa n'ihu Clara. N'ozi nke a si n'aka Onyema Melford Francis ọsọ ụtụtụ ọma presenters ndewo ọsọ ịhụrụ ịzụ ahịa n'okporo ụzọ na nke ahụ na-aka eche mmadụ echiche karịa ọsọ especially hụrụ nke Nkwọ Ọjị a ahịa nọ na Nkwọ Ọjị
Hey. ọ dị egwu Sị ka wee hi nguru mere eke. ị nọkwa ka ọ dị ahụna m nke gị ndukwuchidera ọsọ ụtụtụ ọma Uche na Clara n'ụzọ esi dị aba ahịa ndị a anaghị awa ọkọ na ọ gwụchala ego ka ha dị afta amaghị m ndị na-ekwu maka ya ọ dị egwu ị bọọla chi ya Hello, Uchenna Clever Ọnọra. ụtụtụ ọma Nwada Clara nwoke ọcha onye eze mkpọga. Ụtụtụ ọma. Nna Uchenna olu gị na-atọ m ụtọ mana nwada ihe m Clara adịkọ emere gị isi ka ọ na-ayọ m mgbalụ mgbe ọbụla. Oh, thank you. ọ ihe mere observe Aha m Chukwuemeka aka ehile m. ndewo Oji nwa n'isi ga-aba. Biko ji na obiọma alaikịrị m ọjọ ọnụ si eme. Ndewo. And ahịa okporoụzọ anyị na-ekwu ọ dị na mmiri Owerri ahịa niile asị gọọmenti ga-ewepụta ndị amị ha ndị amị ndị enye nsọpụrụ a ga na-achịpụta ndị n'ọhịa okporo ụzọ biko ọ ya ga-akacha mma anyị nwanyị goziere m n'aha Jizọs amen ya gọzikwa gị nọ dị m uche Chukwu onweghị onye m uche Chukwu me na mmadụ na-ekwusị ya mechike n'ọnụ mmadụ abụrụ uche Chineke amami na nwata onye mmadụ uche Chineke o nwere ahụna m ozi gị n'ụtụtụ a Chibuike Alisi Igwe ọsọ ụtụtụ ọma my people na-abịa kene na World Bank Market no place for car obosi moto pass meziri ndị mmadụ ji agba gịnị one way na biko gọọmenti ha nyeke n'aka na ịhụrụ anyị nwa bụ ndị steeti ma dị very stubborn Osai kwuru good thank you so much Chibuike Alisi Igwe gaa n'ihu Clara n'ozi nke si n'aka Lion onye nsọ ọtụtụ ọma onye nke Lion onye nsọ adọgbukwala anyị o chere n'ihe o dere ọsị ụtụtụ ọma Anita fine woman na biko na gị gwanwo aka ji gị na ya hapụ gị Lion ejikwa ahụ aka ji Anita jisiri ya ike amami na nwata onwe ihe dị otu aha ka ọ dị ahụ na m nke gị David Chisom success ọkwa ya ọ sị Clara na o ji n'aka na ị ga-enweta ya August meeting ya ọrapa for August meeting taa Wakata Olaze ọ ga-apasị na women leader akpọọla m uche anyị nwere ọgbakọ ọkụ ha na 11 you know now Clara nwoke ọcha abụ ị na-ekwu okwu ya ọ na-aga different processes ọ ga-apasị first reading pass second reading amara kene ihe akpabi oge eme na ya and yes carry it amabela wata o wee bụrụ ya n'anya bụ Facebook anyị ahụ na nke gị ike dị mma Henry ọ sị biko gọọmenti ha rụọ a modern market na steeti Imo ka bụ ihe na-akpa onye nka ọ dị egwu gaa n'ihu nyekwe aka nwaanyị ọma uche ọsị ụtụtụ ọma the best radio couple Queen Bella ọ sị you two are looking nice Uche na Clara o wee bụrụ ya ọ dị ahụ na m nke gị Linda ọ ga-adị ọsọ Uche na Clara diso na dancing body I sabi dance pass Clara amami na wata ọ dị Igbo mụrụ nze ma ọzọ ọ bụ n'ebe a ka anyị ga-enye ya rekọm na nke izu ụka maka na ọ kụrụla ọnụ ụbọchị ọzọ ihe omume anyị abụ nzukọ ume Igbo ga-abịara gị ga-abụ na Mọnde nke izu ụka ọzọ ya anyị ga-eme isikwa ụnụ imechi ojo zuru obodo na Nazi ya mere ka ọ dị ịbụrụ onye Nazi anwakwala anwa akọrọ gị ya n'akụkọ anyị ga-abịa na Nkọ Nazi anyị ga-abịa na gịnị Nkọ Nazi maka ihe omume anyị bụ oje zuru obodo ka unu nwee ike jikọta aka chọọ ya bụ oje zuru obodo onye chọtara oje zuru obodo achọtala 30,000 naira nakwa ọtụtụ gịnị ihe nrite ndị ọzọ ị ga-enwe ohere bịa n'ụlọ mgbasa ozi Eko FM
anyị agba gị ajụjụ ọnụ gị nwee ike kọwara ọha na eze ihe obodo nazi na-asọ na nke ọ na-eme gịnị a na-anabata ị ga-akpọrọkwa onye ma anya obodo nazi ọwụ naanị gị o maka na agba otu onye hụrụ anaghị ara ahụ awụ ike ndị nụrụ olu ha na ụtụtụ taa bụ mma na onwe m Uchenna Clever Ọnụọha nwa gara mmanya zụziri nke ọma nakwa anyị wee na-asị ka ụtụtụ taa bụ Fraịde Orie gaa n'ihu na mara gị ma ndewo